Ekene memma ọlụ ebube ya kene rugharị n'ebe m nọ isi n'ike ndụ kene adịghị atata aka ya aka Chineke na-eme mma. Otito dịrị Jesu. Abụ ọma na azịza anyị ga-aza taa bụ onye nwe anyị, gị bụ onye nchedo anyị site na ndụdụ ga ndụ ruo na ndụdụ ga ndụ. Ka anyị kwuo ya, onye nwe anyị, gị bụ onye nchedo anyị site na ndụdụ ga ndụ. Ọzọ, onye nwe anyị, gị bụ onye nchedo anyị site na ndụdụ ga ndụ ruo na ndụdụ ga ndụ. Onye nwe anyị, gị bụ onye nchedo anyị site na ndụdụ ga ndụ ruo na ndụdụ ga ndụ. Gị bụ onye nchedo anyị site na ndụdụ ga ndụ ruo na ndụdụ ga ndụ. Ka anyị kwee na ya, onye nwe anyị go. Onye nwe anyị, gị bụ onye nchedo anyị site na ndụdụ ga ndụ ruo na ndụdụ ga ndụ. Ọzọ, onye anyị site na ndụdụ ga ndụ ruo na ndụdụ ga ndụ. Otito dịrị Jesu. Tupu anyị na-ebido, anyị na-ayọ ndị ọshas biko ka anyị gbaa mbọ hụ na ụzọ esi abata ebe a na-emechisiri ya emechi. Anyị maalụ na tata na temperature na-arịgo to 3 digits. Air condition anyị ka anyị mara ma ọ nwere n'oyi ejidete. Anyị na-ayọ ndị ọshas ụzọ niile esi abata ka ya emechisi ha emechie oge niile. Oto dị Jesu. Tata bụ ụka nke 23 n'oge na-adanyeghị n'emume afọ nke 3 na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata, Helen Egbuniwe na-enye Chineke ekene na-ayọ ngọzi ya na amara ya n'isi Diane Ụmụkoro Niokoye na Chinyere Niokoye, na-ayọ ka Chineke mere ha ihe niile ha bụ n'obi oge ugbu a ha na-elote mgbe eji were mụọ ha. Ezinụlọ duru ihe shie na-enye Chineke ekene na-ayọkwa ihe niile Chimezie duru ihe sie bụ n'obi oge ugbu a ọ na-eme mmemme na-elote ọgụ ara 4 80th birthday, wee na-ayọkwa arụ ike nchekwaba Chineke na amara ya n'isi ya. Ndị be mmeje ezinụlọ meje
na-enyekwa Chineke ekene n'isi Kọnel na Nwaka Ego Meje, ndị nke na-elote ọgụarị 25 45 years ha ji wee bụrụ di na nwunye, were na-ayọkwa ka ngọzi Chineke na-abawanye n'etiti ha. Rose ọnwụ na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene, na-ayọkwa ka Tedeus ọnwụ ka o si ka ọ gbake na asidenti nke o nwere, ka Chineke na-edu ya na-agbaziri ya. George Nneọma Ọgụdoro na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene n'ụzọ pụrụ iche, na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya. Tata ha na-ekubata Chidenna Ọgụdoro n'ụlọ ụka, ka Chineke na-edu nwata anụnwa na-agọzikwa ezinụlọ ha. Adakụ Mmụọgbuo na-ayọ ihe ezinụlọ Adakụ Mmụọgbuo bụ n'obi, Kalista Ugoji, Uche Enenwale, Skọlọga Amaka na ihe ndị ọzọ niile ha bụ n'obi, ka Chineke mejusịara ha ya. Jude Mmụọjekwu na-ayọ ka Nnamdi Kanu ka arapụ ya na mkpọrọ nke eji ya ka o nwere onwe ya. Adakụ Mmụọgbuo na-ayọkwa ngọzi Chineke, nchekwaba ya na odudu ya n'isi ndị ụkọchukwu Fada Umeobi, Fada Akachukwu, Fada Boni Anusiem, Fada Norbert Chidolue na ihe ndị ọzọ niile ha bụ n'obi, ka Chineke mejuore ha ya. O si na Edith Chuke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwoke Valentine Izuchukwu Chuke. Kate Okoye na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Charles Onyebuchibe na nwanne ya nwanyị Sabina Oji. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Edi na Angie Enwedo na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Mama Edi Justina Mgbafọ Egigwe Enwedo. Ezinụlọ Akụrụnobi na-ayọ maka mkpụrụ obi Valentine Izuchukwu Chuke. Jude na Linda Mmụọjekwu na-ayọ maka mkpụrụ obi Ifeanyi Okeke, onye nke rapụrụ n'Ọgọst 26, na-ayọkwa maka mkpụrụ obi Edward Mmụọjekwu, Ignatius Mmụọkebe, Lydia Mmụọjekwu na Agatha Mmụọkebe. Ka mkpụrụ obi ndị a niile anyị kpọpụtara nwụrụ anwụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Gerard Osuagwu. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe.
Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Praise the Lord. Hallelujah. God is good. And all the time. Ụmụnne Kristi, anyị ji nnukwu aṅụrị wee gbakọta n'ụlọ ụka. Na taa bụ 4th of September, the first Sunday in the month of September. Ọ bụrụkwa the first Sunday na the Ember months. Anyị gbakọtara were ajamisi a wee na-ekele Chineke maka mmesoma ya niile. Wee na-ayọ ya maka amara na ịdị mma ya, ọ kachakwa dịka mbanye n'ime Ember month a. Anyị na-ayọkwa ya ka o chekwaa anyị ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ụzọ ije. Na-ayọkwa ya maka ebere ya n'ebe anyị nọ. Na-ayọkwa ya maka mkpụrụosi ike. Dịka ọ gwara n'ụbọchị taa na onye ọbụla ga-esi ụzọ ya ga-eburu obe ya wee sobe ya. Ka anyị yọzienụ Chineke ka onye anyị amara iji wee buru obe anyị wee sobe ya. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Amen. Otito dịrị Chineke n'elu kacha elu.
arịrịọ. Chineke nna anyị, nzọpụta si n'aka gị abịara anyị. Ọ bụ gị họrọ anyị, bịakwa mee anyị ụmụ gị n'ime Kristi. Were obiọma lekwasị anyị bụ ụmụ ịhọtara ahọta anya. Biko, mee ka ndị niile kwere na Kristi nweta ezigbo inwere onwe ha, wee nwetakwa aṅụrị ebe ebe. Anyị arịọ gị ihe ndị a site na dị nwe naanị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ n'aha chi n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Echiche nọ mmadụ n'obi abụghị ihe a na-atụkwasị obi. Ihe anyị bụ n'uche na-agafe agafe, n'ihi na ahụ na-anwụ anwụ na anyị da mkpụrụ obi. Ụlọ aja nke a abịakwa were ọtụtụ ihe na-adagide uche mmadụ. O sirila anyị ike ịmata ihe nọ n'ụwa. Ọ bụkwarala anyị nnukwu ọrụ ịchọta ihe dị n'ihu. Ma olee onye ga-achọpụtazi ihe nọ n'eluigwe? Onye pụrụ ịmata ihe nke ibu n'uche ma ọ bụghị ma inyere mmụọ nke amamihe, bịakwa zidata mmụọ gị dị asọ nke si n'elu kacha elu. N'ihi nke a ka ụzọ ndị nọ n'ụwa ji kwụrụ ọtọ, abịakwa kụziere ndị mmadụ ihe na-amasị gị, onye nwe anyị. Maka na site n'ụbọchị mbụ, ọ bụ site na amamihe ka ejiri zọpụta ihe ọbụla na-amasị gị. Okwu nke oseburu ụwa, abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ: onye nwe anyị, gịnị bụ onye nchedo anyị site na onye nwe anyị, gị bụ onye nchedo anyị site na ndụdụga ndụ ruo na ndụdụga ndụ. Onye nwe anyị, gị bụ onye nchedo anyị site na ndụdụga ndụ ruo na ndụdụga ndụ. Onye nwe anyị, gị bụ onye nchedo anyị site na ndụdụga ndụ ruo na ndụdụga ndụ. Ị na-emegharị mmadụ ka ọ bụrụ ntụ. Ị bịakwa sị, ụmụ mmadụ, laghachi n'azụ, n'ihi na puku afọ n'ihu gị dị ka ụnyaahụ gara aga, ọ dị ka nche abalị. Azịza: Site na ndụdụga ndụ ruo na ndụdụga ndụ. Onye nwe anyị, gị bụ onye nchedo anyị site na ndụdụga ndụ ruo na ndụdụga ndụ. ị na-azachapụ ndị mmadụ dịka nrọ, dịka ahịhịa na-epulite n'ụtụtụ.
n'ụtụtụ o puo bịa mịta ifuru, ma oge mgbede ọ kpọnwụọ bịa nwụsịsịa. site na ndụdụ ga ndụ ruo na ndụdụ ga ndụ. Onye nwe anyị, gị bụ onye nchedo anyị site na ndụdụ ga ndụ ruo na ndụdụ ga ndụ. Mee ka anyị mata otu ndị anyị si dị nkenke, ka anyị wee nweta amamihe n'obi anyị. Onye nwe anyị, dajụọ, iwe gị ọ ga-adịgide ebighị ebi. Gosi ụmụ odibo gị ebere gị. Site na ndụdụ ga ndụ ruo na ndụdụ ga ndụ. Onye nwe anyị, gị bụ onye nchedo anyị site na ndụdụ ga ndụ ruo na ndụdụ ga ndụ. Na chi ọbụbọ, mee ka anyị jupụta n'ịhụnanya gị. Anyị ga-aṅụrị na-egorikwa ụbọchị niile nke ndụ anyị. Ka ihe ọma nke dị nwenụ Chineke anyị dịnyere anyị, ka e wee nyekwa ọrụ aka anyị ọganihu. Site na ndụdụ ga ndụ ruo na ndụdụ ga ndụ. Onye nwe anyị, gị bụ onye nchedo anyị site na ndụdụ ga ndụ ruo na ndụdụ ga ndụ. Onye nwe anyị, gị bụ onye nchedo anyị site na ndụdụ ga ndụ ruo na ndụdụ ga ndụ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara Filemon. Kama n'ihi ịhụnanya, ọ ka mma ịrịọ gị arịrịọ. Ana m echetara gị na ọ bụ mụ onwe m bụ Pọl na-edegara gị akwụkwọ a. Ugbu a aghọọla m agadi, ma nke ka nke bụ na abụtụkwa m onye a tụrụ mkpọrọ n'ihi Kristi Jesu. Biko, ana m arịọ gị arịrịọ banyere nwa m. Nwa m mụtara ebe a atụrụ m mkpọrọ n'ụkwụ ma n'aka. Nwa m na-ekwu maka ya bụ Onesimus. Ana m ezighachiri gị ya. Enwere ike isi na m sikwa otu ahụ na-ezighachiri gị akụkụ onwe m. Ọ gaara atọ m ụtọ n'obi ka mụ na ya nọdụ, ka ọ na-ejere m ozi ị kwesịrị ijere m oge a niile m nọ na mkpọrọ n'ihi ozi ọma ahụ. Ma achọghị m ime ihe ọbụla na-enwetaghị nkwenye gị, ka ọ ghara ịdị ka amanyere gị amanye ka ị mee obiọma. Ka a ga-asị na obiọma ahụ esighị gị n'obi pụta. Kama achọrọ m ka obiọma ị mere bụrụ nke siri gị n'obi pụta. Ama m na a napụrụ gị Onesimus nwa oge ntakịrị, ka e were nyeghachi gị ya mgbe niile ruo mgbe ebighị ebi. Ugbu a enyeghachighị gị Onesimus ọzọ dịka ohu, kama ọ bụ dịka ihe karịrị ohu, nke bụ nwanne dị ụtọ. Ọ bụ onye m bu n'obi karịchaa, mana nke gị bụ na
ọ bụghị sọsọ na ọ bụ nwanne gị n'ime Onyenwe anyị, ma ọ bụkwa nwanne gị onye gị na ya si n'otu agbụrụ. Ihe ọ pụtara bụ, ọ bụrụ na iji ihe dum jikọtara anyị ọnụ kpọrọ ihe, nabata ya nke ọma otu ị gara esi anabata m nke ọma. Okwu nke Osebrowa. Hallelujah. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'Oziọma dị Nsọ nke Luku dere. Otu mgbe, nnukwu igwe mmadụ so Jesu na-aga n'ụzọ. O wee chigharịa sị ha, onye ọbụla na-abịakwute m, ma ọ kpọghị nna ya na nne ya asị, na nwunye ya na ụmụ ya na ụmụnne ya nwoke na nwanyị na ndụ ya, onye ahụ enweghị ike ịbụ nwaazụ m. Onye ọbụla kwa na-anaghị eburu obe ya soro m n'azụ enweghị ike ịbụ nwaazụ m. Ọ bụrụ na onye ọbụla n'ime unu nọ ebe a na-akwado iwu ụlọ elu, ọ bụ na ọ gaghị ebu ụzọ nọdụ ala pịa ego ole ụlọ elu ga-ewe, ka o were mara ma o nwere ego ga-ezu ụlọ elu. Ọ bụrụ na o bughị ụzọ mee etu a, o nwere ike ịtọ na ntọala eji ewu ụlọ elu tupu ọ chọpụta na ọ bụrụla ọrụ ọ na-enweghị ike ịrụcha. Mgbe ahụ, ndị mmadụ ga-eji ya na-eme ihe ọchị na-asị, leenụ kemgbe nwoke a bidoro iwu ụlọ ma o nweghị ike iwucha ya. Ma ọ bụ, olee eze ga-achịrị puku ndị agha 10 buru agha gawa ibuso eze ọzọ nwere puku ndị agha 20?
ọ bụ na ọ gaghị ebu ụzọ nọdụ ala tụlee ma o nwere ike ibuso ya agha? Ma ọ bụrụ na o nweghị ike, ọ ga-ezipụ ndị ozi rịọ, kwe nkwa maka ekpe udo mgbe onye na-ebuso ya agha nọ n'ebe dị anya. N'otu aka ahụkwa, onye ọbụla n'ime unu na-ebughị ụzọ jụọ akụ na ụba ya niile enweghị ike ịbụ nwa azụ m. Ozi ọma nke osepụrụ ụwa. Hallelujah. God is good. And all the time. Happy New Month, everybody. Isaiah 3:10, where you see, say to the righteous, it shall be well with you. One negi no gadiri anama. Gwa nwanne gị na ọ ga-adịrị ya na mma. Gwa ya ma o kwere ma o kweghị, ọ ga-adịrị ya na mma. Hallelujah. Anyị na-aja gị mma n'ihi na ị mara mma. Ịhụnanya gị na obiọma gị juru m anya ewo. Inweghị mgbanwe, ọ dịghị onye dị ka gị. Ịbụ Alfa na Omega, anyị niile na-aja gị mma. Soro m kelee ya, anyị na-aja gị mma n'ihi na ị mara mma. Chineke, anyị na-ekele gị maka na ịhụnanya gị bụka n'ebe anyị nọ. Jiri m anya ya. Chineke enweghị mgbanwe, onweghị mgbanwe. Ọ dị onye Pọl gị kelee ya maka na o dubatara gị n'ime Ember Month. Anyị niile na-aja gị mma. Soro m kelee ya, anyị na-aja gị mma. God, we cannot thank you enough maka ịdị mma gị n'ebe anyị nọ. Anyị na-abụrụ gị abụ, anyị na-ebuli aha gị elu maka na ịhụnanya gị n'ebe anyị nọ orika. Ewezụga gị, enweghị ihe pụrụ ime. Onye dịka gị ga anyị niile na agabiga na mo bi na-eje mgbe n'ala. Agabiga na mo, agabiga na mo bi na-eje mgbe n'ala. Agabi onye na-enye ndụ na-amaghị ka nọ n'ebe. Agabiga na mo mgbe n'ala. Ndụ na-amaghị ka nọ na-arịọ gị.
nọ n'ebe agabe galamụ ineze ịnala agabe galamụ ikuku ọma n'ọnya na-amaghị ka ị nọ n'ebe nna agabe galamụ ineze ịnala agabe galamụ mma na-amaghị ka ị nọ n'ebe nna agabe galamụ agabe galamụ ịdị mma n'ezie ịdị mma n'ezie ịdị mma Chineke n'ịdị mma n'ịdị mma n'ịdị mma ịdị mma agbakwuru zuru ike n'ịdị mma ma n'ezie ịdị mma n'ezie ịdị mma Chineke n'ịdị mma n'ịdị mma n'ịdị mma n'ịdị mma Hallelujah. Amen. Kind of deal. Na wiki gara aga Jesu Kristi wee na-agwa anyị na anyị ga-arịọ ka anyị nweta amara idu ụgbọ anyị. Ọ bụrụ na anyị nweta amara idu ụgbọ anyị, na ọ bụ ihe ga-enye anyị aka ka anyị nwee ike ghọtazuo ngọzi Chineke n'ebe anyị nọ. N'ụbọchị taa o wee na-agwa anyị ọ bụrụ na anyị chọrọ ịbụ ndị na-eso ụzọ ya, na anyị ga-eburu obe anyị were mee gịnị? Sowe ya. Mana ebe n'ihe ọgụ nke mbụ, onye jiri akwa amamihe wee na-asị onye ọbụla na-eso ụzọ Jesu tosiri ịyọ Chineke amara nke imeke right decision. Maka na ọ bụrụ na anyị nwere ike nwee right decision, nwee ike họrọ ihe Chineke chọrọ, nwee ike mee ihe Chineke chọrọ, ọ bụ na anyị bụ ndị na-eso ụzọ ya. Na onye ọbụla na-eso ụzọ Jesu Kristi, na ị nweghị ike ime ihe Chukwu na-achọ, ị bụghị onye na-eso ụzọ ya. Amen. So ọ bụrụ na ị gụnyere onwe gị na onye na-eso ụzọ Jesu, ka anyị matakwa na e nwere ihe dị iche onye otu Kristi na onye na-eso ụzọ Jesu. Onye otu Kristi bụ onye ọbụla eme baptizim, onye ha ekwere na Jesu Kristi bụ onye nzọpụta ya, ịbụgo onye otu Kristi. Ma onye na-eso ụzọ Jesu, kemgbe a ga-eme gị baptizim, ị ga-ekwe na Jesu Kristi bụ onye nzọpụta gị. Nke atọzi, ị ga-eburu obe gị were mee gịnị? Sowe ya. Ọ bụ ebe a ka ọtụtụ n'ime anyị na-agbara ọsọ. Anyị achọghị ibu obe anyị wee sobe Jesu. Anyị chọrọ ebe ọ na-adị izi. Ebe ọ na-adị izi. Enwe onye chọrọ ịta afụfụ. Enwe onye chọrọ ime ihe the normal way, the right way. Anyị na-achọ ka anyị cut corner. Ma Jesu gwụ na-agwa anyị taa, ọ bụrụ na anyị chọrọ ịbụ ndị na-eso ụzọ ya, anyị ga-eburu obe anyị wee sowe ya. Abịa n'ihe ọgụ nke abụọ, Pọl dị asọ were gosipụta n'omume ya ihe bụ onye na-eso ụzọ Jesu Kristi.
Pọl dị asọ na-ekwu na ọ bụrụ na ị na-eso ụzọ Jesu Kristi na ị gaghị ekwe ka ihe nke ụwa a ka ọ bụrụ ihe ị ga-eburu n'isi, that we have to detach ourselves from material things. And he showed the example. Kedu ihe o mere? Onesimus bụ ohu Philemon. Philemon, oge ọ gbara Onesimus, ọ gbatara dịka ohu, ọ na-emegbu emegbu. Mana oge Onesimus nọrọ oziọma Pọl na-ezi, gịnị ka o mere? Ọ hapụ nna ya ukwu gbakwujere Pọl. Pọl wee kpọrọ ya. Oge ọ kpọrọ ya, ya na ya nọrọ, Pọl wee na-eleta ya anya dịka nwa ya, ọ bụghị dịka ohu. Mana at a time mgbe Pọl ka mere agadi, oge ọ hụrụ na ọ zọpụtago Onesimus, ọ bụrụgo mmadụ, o were degara Philemon akwụkwọ wee sị, lekwe nwa odibo gị a gbakwutere m, ugbu a m meela agadi, o tosiri nọnyere m aka, mana aga m emekwa ka ọ laghachitara gị back ka ị nwee ike nabatazie ya. Na ọ bụrụ na ị nabata ya dịka nwanne gị, ọ bụzighị dịka ohu. Anya hụgo ihe Paul mere. At the time only the services of Onesimus, ọ sịghị mba ka m jide ya, ọ kpọrọ ya si ya laghachiri gịnị onye nwe ya nụ. Ọ bụ ihe aka Pọl dị asọ na-ekwu na onye ọbụla na-eso ụjọ Jesu, ị ga-ejetachi onwe gị from ihe ndị ahụ na-enye gị aṅụrị, ihe ndị ahụ na-enyere gị aka. You have to detach yourself from material things. Maka na ọ bụrụ na ilekwasị ihe nke ụwa anya, eluigwe ahụ gaghị eme gịnị? Ị gaghị. Ị nwere ike ịnọ gị na-achọ ka ị kpatakwuo, ka ị gbachakwuo akọbel, makrobel, ị gaghị anụ ya, ga-eme isie ya. Praise God. Praise God. Jesu Kristi wee tọrọ ndị so ya n'ilu. Ọ sị ha, ọ bụrụ na ị chọrọ iso m, ị ga-akpọ nna gị asị, ị ga-akpọ nne gị asị, ị ga-akpọ nwanne gị nwoke asị, ị ga-akpọ nwanne gị nwaanyị asị, mee gịnị? So ụzọ ya. Ya bịa sịkwa, ọ bụrụ na ị chọrọ ịrụ ụlọ, ọ na ị gaghị ebu ụzọ pịakọta mara ihe nwere tupu gị ebido. Mana ka anyị ghọta ihe Jesu na-agwa anyị ebe a, ọ pụtara na onye na-eso ụzọ Jesu, ọ sịghị onye ahụ kpọ nwanne ya asị ma ọ bụ no. Ihe ọ na-akọwara anyị bụ, in our lives we have to see God as our priority. Mana e nwere ndị na-enwe their family as their priority. That is not good. God first. Maka ọ bụrụ na ile anya nwanne gị aha, nne gị maọbụ nna gị maọbụ enyi gị, ọ Chineke mere gịnị? Nyere gị ya. They are gifts to you. And since they are gifts to you, the giver of the gifts can take them back. And when the giver takes the gifts back, there's nothing you can do. In other words, we have to put God first in our lives. N'ihe ọbụla anyị na-eme, anyị ebu ụzọ jụọ onwe anyị, ihe m chọrọ ime ugbu a, ọ bụ ihe Chukwu chọrọ? Ọ bụ ihe ga-ebute Chineke otito? Ọ bụrụ na ọ bụ ihe ga-ebute otito, ga-atụgharị uche. Ga-atụgharị uche. Ọ bụ ihe maka ọ na-agwa anyị n'ụbọchị taa. Na ọ bụrụ na anyị na-eso ụzọ ya, it must cost us something. A ga-enwerịrị ihe anyị ga-sacrifice in order to gain the kingdom of God.
na-akọwara anyị. Dịka n'oge a ndị parish ya nọ na-eme harvest, ebidogo harvest, enwego ndị meela, nwekwe ndị na-emebeghị, nwekwe ndị na-eche ihe a ga-eji wee mee nke ha, nwekwe ndị si m no, agaghị m eme ya. We have to sacrifice. Anyị ga-arụ ahụ anyị ụka were mee ihe ahụ. And know at the time I na struggle to do something good, that is where the blessing comes in. We don't give back to God from our affluence. No. Ihe ga-enyeghachi Chukwu bụ ihe ahụ mana ọ dị anyị mkpa, mana anyị sị no, let me give God first. And when we give God first, God will take care of us. You know, at times why we struggle is because we don't recognize God in our lives. When we set out for any project, the first thing we have to do is God take control. And when we invite him to take control, then he will go before us. Then it becomes easier. But when we don't recognize him, that is why we struggle. So dịka onye na-eso ụzọ Jesu, ọ na-agwa mụ na gị n'ụbọchị taa na anyị ga-eburu obe anyị wee mee gịnị? Sobe ya. Cheta na his grace is enough for us. His grace is by our side, but we have to recognize ọ ya nwa ka ọ na-ezi mụ na gị n'ụbọchị taa. Ya bụ ụmụnne m na Kristi, ka anyị bụ ndị ga-eji okwu a wee mere ihe, ka anyị ghara ịbụ ndị mgbe niile ha na-atụ ụjọ ibu obe nke ha. Iji wee mechie okwu, enwere mmadụ atọ ebunyere obe, agwa ha sị ha buru obe a were ụkwụ buru ya ruo ebe ha tosiri ibusa ya. Mmadụ abụọ eburu nke ha na-adọga na-aga. Onye nke atọ nọkwa n'azụ na-aga obere obere. Anyị ihe o ji wee na-aga obere obere maka o nwere plan. Ndị ya na-aso wee buru obe ama ha na o ji sọọ n'akpa ya. So ihe o meziri wụ ka ọ wụzi na ndị agafego ihe ebuji obeke ya mee gịnị? Cut 1 foot. Ha na-agakwa ihe buru ya na-aga. Ha agagidekwe ya cut another 1 foot. Otu a ka o si mewe ya obe nke ya mee gịnị? Adịzi obere. Ka ọ dịrị obere ihe o meziri pịam maka ọ na-anyịzi anụ ihe buru ya mee gịnị? Gbafee. Ka ọ gbafere na-aga n'uche nke ya, ọ dị very smart, ọkwa ya? Good. Ka ọ pụtaziri enwe nnukwute olu nọchiri ụzọ, and olu ahụ ka ị ga-esi wee gafee ya bụ ị ga-eburu obe gị mee gịnị? Dowe ya. Idebezie ya, itinye eziokwu wee mee gịnị? Gafee. Ka ọ pụtara ebe ahụ ya etinye ebe nke ya, ọwa ọkụhọ ya ele anya n'azụ. Ndị nke ọzọ jigwe nwayọ nwayọ ndị ebugo na-eme gịnị? Na-abịa. O legide hit esi n'isi mee gịnị? Hit agba ya. Ọ maghị ihe ọ ga-eme. Ọ nọzi ebe ahụ. Ndị nke ọzọ mmadụ abụọ nke ọzọ ha eburu obe ha bịara ozi ebe ahụ mezie gịnị? Tụnye ya. Ha mee gịnị? Ha gafee. Ka ha gafere ha eburukwu ya gawazie. Ọ nọgidere ebe ahụ, ọ maghị ihe ọ ga-eme. Ebe a si eburu obe jeruo, o meghọ gịnị? O jerughọ, because o feel that not very smart. So ihe na-agwa anyị n'ụbọchị taa bụ onye ọbụla buru obe nke ya wee na-aga, Chineke agaghị ebunye gị ibu ga-akarị gị. Obe ahụ ibu ọ ma ihe o ji wee bunye gị ya. Were nwayọ
buru ya na-eme gịnị na-aga. Udo dịrị unu. Ka anyị kwụsịa n'ọtọ, ka anyị kwụọ n'ọtọ. Unu ma ihe abụọ nwa ọhụrụ. Ka anyị gọzie mmadụ niile. Ezi Chineke dị ndụ, n'ụbọchị taa anyị anụgo olu gị iziga anyị ozi. Anyị na-arịọ ka okwu a ka ọ mịa mkpụrụ n'ime anyị. Anyị wee na-agbagwasị ụkwụ n'okwu gị in Joshua chapter 1 verse 3, ebe ị gwara ụmụ Israel na obodo ọbụla ha gbara okwu n'ọbụgo nke ha. Onye nwe anyị, anyị abatago n'ọnwa ọhụrụ na the ember month. Ọnwa ahụ onye ọbụla dị atụ egwu Chineke wee na-ekwubi okwu n'isi mmadụ niile dịka ha bata n'ime ọnwa ọhụrụ a, maka na e gwara anyị in Job 22:28 that we should decree and it will come to pass. We decree favor upon you. We decree favor upon you. We decree progress upon you. We decree progress upon you. We decree transformation upon you. We decree transformation upon you in the mighty name of Jesus. Ezi Chineke gwara anyị na Romans chapter 8 verse 31, he says, if God is for us, no one can be against us. Chineke na-arịọ gị ka ị buru ụzọ dịka anyị na-ebu obe a wee na-eso gị. Ekwekwala ka ndị iro anyị hụ anyị n'aha Jizọs. Onye nwe anyị, anyị wee na-echetakwa okwu nke gwara anyị in Psalm 30 verse 5, you see, your anger may be for a moment, but your favor is for a lifetime. Chineke ụzọ ọbụla si wee mehie gị, anyị na-asị gị ka iwe gị dajụọ n'aha Jizọs. In Psalm 23 verse 6, wee sị, surely your goodness and mercy shall follow us. May your goodness and mercy follow us. May this ember month be a month of success, a month of favor, a month of progress. In the mighty name of Jesus. Onye nwe anyị, anyị wee na-agbakwasị okwu in Psalm 92 verse 13, ebe ị gwara anyị sị, planted in the house of the Lord, we should progress in the cause of our Lord. In verse 14, ị wee na-agwa anyị sị, even at our old age, we will continue to bear fruit and we will be fresh and green. Anyị na-ayọ n'isi ụmụ gị ndị gbakọtara ebe a, dịka gwara anyị in Matthew chapter 18 verse 20, ebe ọ bụla mmadụ abụọ na atọ gbakọtara n'ime ebe ahụ, Chineke wee na-ayọ gị dịka nọ n'etiti anyị, ka ebumnuche anyị ka o mezuo n'aha Jizọs. Ka ọnwa ember month a ka ọ bụrụ ọnwa ga-eme ka anyị na-aga n'ihu. Wepụrụ anyị ihe iyi egwu ọbụla ma n'ezinụlọ ma ndị ahapụ na Naịjirịa. Nna jike niile, biko chekwa ụmụ gị, ekwekwala ka ihe ya ma ụmụ gị. In Revelation chapter 3 verse 7, it will say, you have opened the door before us that no one can close. May this door continue to be open in the mighty name of Jesus. In the mighty name of Jesus. May this door continue to be open and may nothing close this door, because you are the one that opened this door. May this door of blessing be open for us. May this door of success be open for us. May this door of breakthrough be open for us in the mighty name of Jesus. In the mighty name of Jesus. In Philippians chapter 1 verse 6, we're going, ihe ọbụla ịmalitere ị ga-adịgide ya were n'ọgwụgwụ. Dịka ibubata anyị n'ọnwa September, biekwa anyị ruo nke October, biekwa anyị ruo nke November, biekwa anyị ruo nke December, n'aha Jizọs. N'aha Jizọs. Ka ọ dịrị onye ọbụla n'ebe a na mma n'aha Jizọs. Ya bụ ka Chukwu mezie okwu n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Udo dịrị unu. Ekwe n'otu Chineke.
ụmụnne m na Kristi, ka anyị wee n'otu olu si n'ekpere nke ndị kwere nụ wee kpọkuo Chineke rịọ ya ihe ndị niile na-akpa anyị. Maka ndị amụma na ndị egburu egbu n'ihi okwukwe ha na Kristi n'oge nke anyị, ka ha kwudosie ike n'ime Jesu Kristi, anyị arịọ gị dị nwenụ. Inwe na anyị n'ụlọ arịrịọ anyị. Maka obodo kewara ekewa n'ihi nsogbu n'oge ochie, ka Chineke mee ka ha jikọtakwa ọnụ dịkwa n'udo, anyị arịọ gị dị nwenụ. Maka ndị agụụ, nnukwu ide mmiri, ọkụ na ala ọma jijiji chụpụrụ n'ụlọ ha, ka Chineke nye ha ike iji mezie ihe niile lara n'iyi ma wuzikwe ndụ ha, anyị arịọ gị dị nwenụ. Maka ezinụlọ kewara ekewa, ndị na-enweghị udo na ịdị n'otu, ka Kristi were ọgwụgwọ nsọ nke ezi udo na ịdịkọ n'otu gọzie ha, anyị arịọ gị dị nwenụ. Maka anyị niile na-agbakọ n'oche nri nke Kristi n'ebe a, ka anyị bụrụ ezi agbamume na nchekwube n'etiti onwe anyị, ọkacha n'oge onyinye owuwe ihe ubi a, anyị arịọ gị dị nwenụ. Maka ụmụnne anyị ndị nwụrụ anwụ, ndị anyị na-echeta na Maasị dị asọ taa, ka ekpere anyị wetara ha aṅụrị ebe ebe n'eluigwe, anyị arịọ gị dị nwenụ. Ka anyị hụlatazi isi wee rịọ Chineke ihe ndị ọzọ na-akpa anyị n'otu n'otu. Onyenwe anyị, anyị anụgo okwu gị n'ụbọchị taa, ichetegoro anyị mkpa ọ dị iburu obe anyị wee sobe gị. Ma Chineke, anyị na-ayọkwa amara nke iji wee kwudosi ike ka obe a ka ọ ghara inyigbu anyị, kama ka anyị nwee ike ịghọta na ụzọ alaeze eluigwe ọ dịghọ mfe, ka anyị na-ebu obe a site na ya sachaa anyị mmehie anyị niile ma nabatakwa anyị n'ala ezi gị n'oge ikpeazụ. Anyị arịọghị ihe ndị a si na Kristi Onyenwe anyị. Amen. Bụrụwo m obe m, amalitewo m ikpe ekpere, eburuwo m obe, obe Jizọs nwanne m, bụrụwo m obe, amalitewo m ikpe ekpere, eburuwo m obe Jizọs. Asị m anyị bụrụwo obe nyo, anyị amalitewo n'ikpe ekpere, eburuwo m obe Jizọs, brother. Anụrụ m ọnụ Jizọs ka ọ na-asị, nwa m, ike agwụla gị nọrọ, nwanne m bụrụ obe. Anụrụ m ọnụ Jizọs ọ na-asị, bụrụ obe. Nwanne m bụrụ obe gị, anụrụ m ọ na-asị, bụrụ obe. Ezinne bụrụ obe gị, anụrụ m ọnụ, heya, bụrụ obe. Ezi Nwachukwu bụrụ obe gị, anụrụ m ọnụ ya, ọ na-asị, bụrụ obe. Anụrụ m ọnụ Jizọs ka ọ na-asị, bụrụ obe gị, nwanne m, ike agwụla gị nọrọ, nwanne m, bụrụ obe. Bụrụ obe. Enyi m, bụrụ obe. Anụrụ m, bụrụ obe. Chineke na ndewo, ndewo, onye kere ụwa, ndewo, imela papa.
papa ihe mere dị mma nara mbuli elu nara ọdịda ma onye na-agwọ ọrịa nara ekele m imela Chukwu Chineke na ndewo onye na-eme mma ndewo imele papa Chineke na Namuo aha Chineke ndewo Chineke ndewo agbanwe ndewo onye kwụrụ ụwa ndewo onye na-enye ndụ ndewo Chineke imeela Chineke ndewo Chineke ndewo Chineke ndewo onye bịara ụwa ndewo Chineke ime agbanwe ndewo Chineke imeela ozughị kele gị ozughị ike asị na ọrụ m bụrụ sọsọ nụọ arụ m niile bụrụ sọsọ nụọ asị m aja dị n'ala bụrụ sọ nụ asị m aja dị n'ala bụrụ sọ nụ asị m ọrụ m niile bụrụ ọnụ ọnụ ozughị kele gị ozughị kele gị ịma na ozughị inye gị ekele ịma na ozughị kele gị ịma na ozughị inye gị ekele aja dị n'ala bụrụ sọ nụ asị m aja dị n'ala bụrụ sọ nụ ịma na ọrụ m niile bụrụ ọnụ ọnụ ịma na ọrụ anyị niile bụrụ ọnụ ọnụ ịma na ọrụ chọọchị anyị bụrụ sọ ọnụ ịma na ozughị kele gị ịma na ozughị kele gị Chineke nke igwe ị na-apụta awa m eze mgbe mmụọ nọ na nsogbu papa ihutere onye ihicha anyanya ekele ekele ọma ka anyị ji bịa Ezinna otito ọma ka anyị ga-enye gị Chineke abụ ndị nsọ ka anyị ga-abụ n'ụwa chimidi ngozi na ịdị ukwuu ọrụ mmehie m Chineke ka m keta oke n'ime gị ọkwa gị o malelelele ana m n'iru gị toke n'iru gị ọkwa gị malelelele nnukwu nwanyị nketa oke n'ime gị ọkwa gị malelelele ana m n'iru gị ma nwa nganga n'ime Chineke nganga na-ebu nwanne m ọ bụ ya kacha mma mewe nganga n'ime Chineke ịmakwa na ọ bụ ya kacha mma nwa ọbara galasị ya n'ibe ya nganga na-ebu nwanne m ọ bụ ya kacha mma biko mewe nganga n'ime Chineke nganga na
ịmakwa na ọ bụ ya kacha mma nganga gbawa nganga n'ime Chineke nganga nwanne m ọ bụ ya kacha mma imere nganga data n'ọba echekwe imere ya mere ya bata n'ụlọ nsọ ya nwanne m ilewe onye ọhụụ na ị ga-ama ya duru ihe tinye bụ nwa Chineke Ezinne bụ nwa Chineke nganga na-egbu nwanne m ọ bụ ya kacha mma Divine bụ nwa Chineke nganga na-egbu ya biko mewenụ nganga mewe nganga n'ime Chineke ịmakwa na ọ bụ ya kacha mma onye bụ nwa Chinemere ka mbụ onye bụ nwa Chinemere asị m onye bụ nwa Chinemere onye Chukwu chọrọ mma ya kenenu ya onye Chukwu mere mma ya kene ya Divine Chukwu mere mma gị kene ya nwa Chinemere ka mbụ nwa Chinemere ka mbụ Helen bụ nwa Chinemere Chimezie bụ nwa Chinemere ndị Eze nwa Chinemere onye Chukwu mere mma ya kenenu ya onye Chukwu chọrọ mma ya kene ya asị m nwa Chinemere ka ebuwa asị m nwa Chinemere ka ebuwa nwa Chineke bụ nwa Chinemere onye bụ Ezinna bụ nwa Chinemere asị m ebu Ezinne bụ nwa Chinemere ndị St. Eugene bụ nwa Chinemere onye Chukwu chọrọ mma ya kenenu ya onye Chukwu chọrọ mma ya kene ya onye ọma Eze Jizọs onye ọma Eze Jizọs Jehova bụ onye ọma Chineke bụ onye ọma onye na-eme mma bụ onye ọma onye na-ebu ụzọ bụ onye ọma ikuku ọma na ọnya bụ onye ọma Chineke bụ onye ọma Eze Jizọs onye ọma Eze Jizọs Papa ụwa bụ onye ọma Papa ụwa bụ onye ọma onye na-enye ndụ bụ onye ọma ikuku ọma na ọnya bụ onye ọma aka na-agba ọrịa bụ onye ọma Chineke bụ onye ọma zaa ya n'ụwa ọ dị mma dị njọ ekwere ewo ma aga m agbaba n'ime
ihe ọba na ụmụnna m kaja mụrụ na-achụ bụrụ ihe ga-amasị Chineke ji ike niile na-arụ anụ. O anyị arịọghị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ya ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ya ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye ji ụwa tụwa site na Kristi dị nwere anyị, onye site n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị ya otito, nke anyị jiri bụrụ agbụrụ ahụtara ahụta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya. Ka anyị bụ ndị si n'ọchịchị ịkpọbata n'ihe nke gị dị ya ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke ya anyị na-eso igwe ndị ọma niile nke n'igwe, na-eto ebube gị oge niile n'ukwe na-asị: Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edu ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onye dị asọ sitekwasa ha mmụọ gị, ka a wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi.
onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o ji aka wee nara, were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Hichaa akwa ka o si mee mgbe ha hichaa nri anyasị. O buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihu na n'ihu mmadụ niile ka gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. He's alive, amen, he's alive, Jesus is alive, forever is alive, amen. Nna na-acheta nke ọnwụ na-abịa ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzapụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka ndị mmekwu onye gị na-efe gị. Anyị jụmala arịọ ka anyị bụ ndị ata hụ n'ọbara nke Kristi bụrụ otu si na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gaziri ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Jose Gomez. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wega na ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi n'enyi nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị na uwe keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube si na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa to ụwa niile. Haleluya. Amen. Haleluya. Amen. Haleluya. Amen. Amen. Ụmụnna, ka anyị were ekpe na nzapụta anyị kụziri anyị, were kpọkọ Chukwu nna nna nọ n'eluigwe. Zọpụta anyị, anyị na-arịọ gị osepụrụwa n'ajọ ihe niile. Were ebe nyedoro gị nke anyị site nye aka ebere gị ka zọpụta anyị na ajọ oge niile. Anyị were gbala ha nsogbu niile, wee nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwa ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke nka m na-enye unu. Elekwala anyị na njọ anyị, kama lekwasị anyị n'okwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe ị na-eke uche gị siri chọọ, gị bụ ndị dị na-achị ebe ebe. Udo nke osepụwa dịrị unu mgbe niile. Ka anyị chọọ na nwe anyị ekele nke udo.
Ike dị n'ọbara Jizọs, ike dị n'ọbara ya. Ike dị n'ọbara ya. Ike dị n'ọbara Jizọs, ike dị n'ọbara ya. Ike dị n'ọbara ya. Lee nwa atụrụ nke Chukwu, lee Jesu Kristi onye kpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Joseph nke bata n'ime ọdụ ma bụ ose ụkọ. Anyị esekpụrụ gị, ezigbo nwa atụrụ, achịcha nke ndị ọma, onye si n'igwe bịa, anyị esekpụrụ gị, ezigbo nwa atụrụ, achịcha nke ndị ọma, onye si n'igwe bịa, anyị esekpụrụ gị, ezigbo nwa atụrụ, achịcha nke ndị ọma, onye si n'igwe bịa, anyị esekpụrụ gị, ị gwara ụmụ Izrel, abụ m achịcha ndụ nke si n'ịbịa, ezigbo nwa atụrụ, achịcha nke ndị ọma, onye si n'igwe bịa, anyị esekpụrụ
eze nke ndị mmụọ ọma, eze nke si n'igwe, anyị bụ ndị nọ n'ụwa na-achọ gị o Chukwu. ezigbo nwatụrụ, achịcha nke ndị ọma, onye si n'igwe bịa, anyị sekpụrụ gị. ezigbo nwa atụrụ, achịcha nke ndị ọma, onye si n'igwe bịa, anyị esekpụrụ gị o. ezigbo nwa atụrụ, achịcha nke ndị ọma, onye si n'igwe bịa, anyị esekpụrụ gị. Ogbenye Chukwu dị ezigbo nwa atụrụ, achịcha nke ndị ọma, onye si n'igwe bịa, anyị esekpụrụ gị. Atụrụ, achịcha nke ndị ọma, onye si n'igwe, anyị sekpụrụ gị.
Ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, okwu gị na oriri nsọ gị na-enye ndị kwere na gị ndụ. Otu anyị si mezuo emume àjà nwa gị hụrụ n'anya, sikwa etu a mee ka anyị rite uru isonye na ndụ ya mgbe niile. Anyị arịọghị ihe ndị a site na Kristi Onyenwe anyị. Ka anyị nọdụ ala. Anyị nwere obere ọkụ one nke a bụ maka ụmụ ndị nne na nna ndị nwere ụmụaka ya nata oriri izizi n'ọnwa anọ anyị nọ n'ime ihe n'izu ụka na-abịa na-abịa n'iri na ịtọ ka a ga-ebido klaasị ndị na-anata oriri. Ndị niile were fọm gbaanụ mbọ na unu wechigara fọm azụ. Onwe ndị ka nwere ụmụaka dị etu a gbaanụ mbọ na unu nwetara fọm, mee ihe dị na ya tupu a na-ebido klaasị. Ebidosịa amụ ewezikwa ụmụaka ọzọ, anyị na-amụ ọkwa ya eri oge. Ndị Igbo Katọlik San Jose na-asị ka anyị soro ha na ha nwa na-eme unveiling of their book memoir nke ndị Igbo Katọlik San Jose dekwunatara iji were kọwaa ka okwukwe ha na ihe niile ha na-eme na be ha, etu Igbo Katọlik ha si wee bido na ka o si aga n'iru na ihe niile gbasara ya. Akwụkwọ ahụ ha na-eme ya tata n'ụka nke ha ya aka ha sịkwa ka anyị nyere ha aka fụ na ha nwabụ ndị izi na-eme ihe n'Igbo Catholic communities or chapters niile dị na US, were dee ka ha si bido, ka ihe niile si aga, ka ha si eme $50. Onwe ndị nọ ebe anwa ma ha mekwa, ha ga-ezite akwụkwọ anwa ebe a ka anyị nyere ha aka ka anyị were ghọta ihe etu ha si eme. Tata kwa ka anyị lote na monetize bazaar nke anyị na-eme tata. Anyị emekwa ya ozigbo. Ụbọchị ụka ọzọ bụ ụbọchị ikpeazụ ekwekọtalụ eji were mee nke ikpeazụ ya. Ụbọchị anyị akpọzi result bụ ụka izizi na ọnwa nke Ọktoba. Ọ bụ ka o si wee dụ. Otu ọbụla unu nwere oghere tata, unu nwere oghere ụbọchị ụka ọzọ. Obodo ọbụla, steeti ọbụla, ndị abụna ndị etu Chineke si nyere ha aka, etu unu si wee chọọ, unu nwere tata nwee ụbọchị ụka ọzọ ka esi were mee ka anyị ghọta. Ndị na-ajụ mmụọ ha ya akwụ ụgwọ niile? Yes. Ime pledge, ọ bụrụ na ị mere pledge, ị chọọ ka pledge ị mere na o ya abanye na competition nke ndị zones na-eme, ị mara ya akwụ ụgwọ ya tupu October 1. Ọ bụrụ na ị kwụọ ya after October 1, ọ bụ ụgwọ ị kwụrụ ka ụgwọ iji ka ị kwụrụ, mana ọ ma abanyezi na competition. Ma ị chọọ ka pledge ị mere na o ya abanye na competition, ị ma na ị ya akwụ ụgwọ ya tupu a na-akpọ result na Sunday nke izizi dị n'ọnwa nke Ọktoba. Ọ bụrụ na gị ejibeghị ego ka isi wee jụ na ịbịa tata na ị chọrọ ime pledge, i were envelope. Ndị ushers nwere envelope n'azụ, ha nwere ike kekwa envelope maka ndị enwetaghị ya. Ide afa gị, i were envelope na-abịa, gbaa mbọ na idere afa gị. Onwe obere ego ide tinye n'ime ya. Ọ bụrụkwanụ pledge dee zone isi na ya. Anyị nwere 3 zones. Anyị nwere Shanahan, anyị nwere Hiri, anyị nwere Tansi. Gbaa mbọ den ịbịakwa n'anya ebe a, ịya afụ basket. Enwe general basket. Ndị nke gụrụ mma na-ayọ ka ha bụrụ ndị izi ya abịanụ. Ndị nke gụrụ mma nọkwa ya. Ndị otu ọbụla unu nọsi ya,
ndị ya abịa tata ka ha bịa, ndị ya abịa ụbọchị ụka ọzọ ka unu malụ. Kịta ana m akpọlitezi onye isi na-ahụkọta maka ihe gbasalụ bazaar Thanksgiving nke anyị na-eme, Maazị Omakụ, ka ọ pụta. Ka ọ na-abịazi ka m na-asị ka anyị tikọnye aka ka anyị kene ụkọchukwu kara anyị ụka tata bụ Fada Osuagwu, ka anyị kụpụrụ na ya aka. Daalụnụ. Biko ndị otu na-ahụ maka bazaar, Chief Ifediba and Talking Tech, please come to the stage. Thank you. While Hannah Abia, I noticed that I wanted more baskets than before. I wanted for the youths this year, where for the grandma, where the general basket, where the Tansi, the Hiri, and Bishop Shanahan. So all the 6 baskets this year, it used to be 4 or 5. So in my basket in Kaho, handle that one professionally. Thank you. And my hand is mic to Onyokuna Dinma Talking Tech. Dal. Fariswa gwa ekele kwa gị biko kọọlụ na ya aka ọzọ. Oziọma gị amaka. Anyị ncha na-ege ntị, anyị ma na ụka akara aka na-eji isi ekwu ya. Ihe ọgụ nke mbụ nke ndị amamihe, nke ịbụa nke Paul dị asọ degalụ ndị Filimon, nke ịtọ wee bụ gịnị wee bụ nke si n'akwụkwọ Oziọma Luke. So ka o si wee dị, ana m ege ntị ọfụma, nwe ndị na-anara ege ntị na-abịa ụlọ ụka ha na-alara ụlọ. Biko ndị kwaya nyegodo anyị olu ka anyị wee welite ọnọdụ anyị, mana ọnọdụ amaka tata. Ụlọ mana anwụ erika, ọ bụrụ na m ekwutere nnukwu tatụ na amanụ maka na anwụ dị too much, heat erika tata, onye ọbụla na-ahụkwa mmiri. Ngwa ka anyị bido. Chimere m obiọma mgbe m na-enwe olileanya. Chimere m obiọma Chimusi m kwọba aka ka m soro ibe m ṅụrịa. Chimusi m kwọba aka Chimere m obiọma mgbe ihe ụwa na-ara m ahụ. Chimere m obiọma onye ahụ mere m ga-eme ya. Chimere m obiọma ahụ mere m eze m ga-eme ya. Onye ahụ mere m eze m ga-eme ya. Wosu family. Alex Wilson Economia. Mbakwalo ya. Nyeme envelope. Ezinụlọ Eze Agwụla. Eze Agwụla na Eze Agwụla family. Eze bi eze m. Eze Agwụla family. Eze bi Ekechukwu na ezinụlọ ya. Eze bi eze m. Na-esote Eze Agwụla. Eze bi eze m. Onye ahụ mere ga-eme ya. Ekechukwu family. Onye ahụ mere ndị a bụ grandma, ndị grandma, ọ bụ ha na-eyi trauza. Eze Agwụla grandma ndị na-eyi trauza. Ekechukwu family. Ndị grandma. Ndị grandma. Ndị anyị maala na-eyi trauza. Ọ bụ ha ọ bụ ha na-aga. Onye yiri trauza mara na ọ bụrụ grandma n'ebe a. Ọ bụ n'ọfọ ha ncha. Ọ bụrụ nke yi trauza n'ime ha. Ndị grandma. Iyiri trauza. All the time. Ndị grandma ọ bụ ha na-aga. Ndị grandma. Onye afụ na ha na-aga with a style. Ha adịghị trauza ncha ncha. Ndị grandma. Onye ọma m, onye ọma n'Igbo, onye ọma m, onye ọma. Onye ọma, onye ọma, eze Jizọs onye ọma. Onye ọma m, onye ọma n'Igbo, onye ọma m, onye ọma.
onye ọma Ndị Brahma na-abịa. onye ọma Onye na-abịa eze adịghị onye ọma bụ onye ọma. onye ọma onye ọma Ndị Brahma na-abịa ya adịghị onye ọma bụ onye ọma. onye ọma Chimle Ndị Brahma Chimle abụ ndị ọgụgụ Ndị Brahma daalụ nọ. Kedu ọgbụrị juru ebe? Ndị Brahma daalụ nọ. Ọfọha Tony na family ezinụlọ mmụọ ji ekwu ọ bụ ha na-abịa gakịta. ọnwụle family anyị na-ekele ekwu ọfọha ezinụlọ mmụọ ji ekwu ọnwụle anyị na-ekele ezinụlọ mmụọ ji ekwu ezinụlọ mmụọ ji ekwu ọ bụ ha na-aga. ezinụlọ mmụọ ji ekwu ala nke mara mma ebe dị anya ebe ndị nsọ dị ọ na-eche ụtọ a na-abụkọrọ Chukwu a na-enye ya ekele onye famili ala nke mara mma ebe dị anya ebe ndị nsọ dị ọ na-ebe n'oge ihe n'ezinụlọ korona bụ okoro Chukwu anyị enye ya ezinụlọ ihe koko ọ bụ ezinụlọ ọ bụ ezinụlọ koko ezinụlọ Tony Anụbalụ ihe koko ọ bụ ha na-aga. As a family, right? As a family. Martina Otis ọ bụ ha na-aga kịta. Ibuchime Martina Otis ọwụ family na-agbachi ụzọ nwoke obiọma Anụbalụ olileanya anyị ahụrụ ọkụ na anyị hụrụ ọgịnị ka ndị tọrọ gozoro ma gị na m Chimo Chimo ebuchi anya Ezeokoye family Kalisa Ezeokoye unu etinye ihe n'akpa unu ya etinye na basket. Kedu onye ọzọ? Ezeokoye family Kedu envelope? Ndị envelope Batilodi anyị na-ekene Ezeokoye family Charles Mmeremukwu Ibuchi ha na-aga. Ebuchi anya nje ahụ ụzọ Ụnaka agada agbachi ụzọ nwoke obiọma ọ bụ ha na-aga kịta. olileanya nke ndị nsọ Ụnaka anyị ahụrụ ọkụ anyị nwere ọgụ ọgịnị ka mmadụ eji tụọrọ gozoro ego aga m abịasị ala n'oge na ebochimo Ifeanyị Nwosu ya na ezinụlọ ya ọ bụ ha na-aga. Ndị ọchas wetara na anyị ụdọ. Ndị ọchas chita ụdọ. Jee na-echeta ụdọ ndị ọchas. mgbe emekwa anyị na-ekene Ezinụlọ enwere ezinụlọ enwere ọ bụ ha na-aga. Enwere ọ bụ ha na-aga. gịnị ka m ga-enye ọbịa family n'ezinụlọ ya. ọbịa family ndị na-eso na otu family Nkwuakụ eze kacha eze ọ bụ ha na-aga
ọ bụ ha na-aga. Ọ bụ ha na-aga. Chilaka, Chilaka, ọ bụ ha na-aga. Chilaka, enwere family. Enwere family ka akwụkwọ akụrụ Frank Okoye na Luisa na ezinụlọ ya, ọ bụ ha na-aga. Frank Okoye, anya ọma n'ole, anya ọma n'ole, anya ọma n'ole, onye Chinela. Ndị ọsha wetara anyị ụtọ. Ndị ọsha anya ọma n'ole, anya Chinela wetara anyị ụtọ. Abekobe, anya Chineke, Abekobe, anya ọma ezinụlọ Abekobe, anya Chineke, anya ọma n'ele, ndị ọcha Chineke, anya ọma n'ele, anya ọma n'ele, anya Chineke. Abekobe family na-esote onye gị Chineke ọma mma ezinụlọ Ifediba onye isi Chineke ogogo na Ifediba ọ bụ ga-akọchasị mmeso Chineke anya bụ ọma ka m jiri sister, okay, Kenta, nation sister, sister, okay, Kenta, nation sister, Gurugi, okay, Zaramu, Shune, Russia, Ushers, Archbishop, here is on, here is on, here is on.
Sisters of Divine Promise. Here is on. Led by Mother. Here is on. Ọbara Dalo. Here is on. Yes, thank you. Because owe nwoke a na-agagharị ebe enyi afọ ya bụ sa ụmụnna kwe ọ na-apị aka n'igwe wee fụ na ife niile a na-eme na ọ na-aga n'ikuku
world over. St. Eugene no world over. Ka anyị kụọrọ na aka. Biko, kụọrọ na fada anyị aka taata o kwusiri okwu ike ọ nọ n'azụ ekpere anyị ekpere. Ụkọchukwu kara ụka taata ka anyị kụpụrụ na ya aka. Ndị kwaya unu dị too much. Ka anyị kụziere na ndị kwaya aka. Ka anyị kụziere na ndị ụlọ ụka anyị aka St. Eugene na unu dị too much. N'agbanyeghị na enwere heat wave unu ncha niile na ebe a nọsie ike. Chukwu gọzie onye ọbụla na diochi gbagolo elu wee tete nkwụ. Onwe nchekwa maka ndị nọ n'ala. Ama na anwụ dị iro. Kama n'izu ụka na-abịa abịa agbacha ekuru nwa birikwa na ndị ọma ka Chineke gọzie anyị. Thank you, thank you. Ka anyị kwụzie n'ọtọ. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jikere ile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agwụsịgo ka anyị kelee n'Chukwu. Tobedi wenu mkpụrụ obi nke O mere m ihe, o mere ihe, o mere m okwu ihe dị mma. Mmụọ m na-aṅụrị ọṅụ na Chineke onye nzọpụta. O mere m ihe, o mere m ihe, o mere